gị like kwa ma share ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ịgba chacha agaghị eme ka ebe ọgaranya ka Oyedepo gbara ndị Naịjirịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu kwesịrị ịgba arụkwaghịm Naịjirịa chọrọ ndị ndu ọhụrụ ka Peter Obi kwuru. PDP turaki agaala zute Jonathan bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmadụ ekwesịghị bịa na-esi agụgọ gbasara ya bụ okwu Peter Obi kwuru na ọ ga-achị naanị otu ugboro ma nyefee ka Kwankwaso kwuru. Obi Kwankwaso tiketi kacha nwe ohere inweta mmeri na ntụliaka elu onye isi a n'afọ 2027 ka Babachie Lawal kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ị bụrụ onye na-eme nrụrụ aka ma sonyere otu pati APC o nweghị onye ga-ekwuta ha okwu gbasara nrụrụ aka i mere ka Peter Obi kwuru. Egburu onye nne gbukwuo mmadụ 3 ndị ọzọ na mwakpo ndị na-achị na Mabungbo ọgụ wakporo kansụl ime obodo abụọ dị na steeti Benue. Kemgbe a gbara nwee ntụliaka elu n'ala anyị bụ Naịjirịa o nwebeghị mgbe e mere ntụliaka elu n'aka mkpomọtọ nakwa n'ụzọ doro ewu na ọkụkọ anya ka Pat Ụtọmi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị onye m gbara si ya alụla nwaanyị ka Gege kwuru. Igirigi Gege nụrụ nwaanyị na ngwụdebe izu ụka gara aga Uche ịntanetị agbabịa bụ Gege ya shọkọ student ya anyị hụrụ ihe onyonyo ebe Gege na-atọ nwunye ya isi ọ ga-abịa na igwe nzirịta ozi soshal midia Uche ya sị ga-atọkwala nwaanyị gị isi Uche ọtụtụ ndị alụmdi na nwunye ha gbasara si Gege ga-akwụ ha ụgwọ ya. Gege a dịkwa romantik o. Chinekwa gị ịhụkwara ka nwunye ya mụrụ kiss your bride ọ ebe nọ weliere Gege aka elu maka na echere na Gege a na-ekwu okwu ya amaghị ihe nwa eziokwu ma ya fọdụ dị ike ịtọ nwaanyị isi. Uche hụkwara nwunye ya. Look at you. Egobe eji ahụ ụzọ. Ị hụkwara skin nwunye ya ka ọ na-amụke si gị ịntanetị gbabiri. Uche ịmakwa invitation ya wụ ọsịtị on invite o ma akpọkwa gị agakwala gị akwafuo mmanụ sile Gege o ịkwafuo mana ị ga-akwụ ụgwọ ya. Sile Gege o si mba ọ ga-awụ AI si mba Uche ekweghị m so ọ ga-agwụkwa kọntentị o na ndị eburukwala bata chọrọkwa kọntentị ka ndị amị ka a na-ekwula ka a na-akala nwaanyị atọ nụọ bunye Gege azụ ya Gege eme aka otu a kuru ya ekuru na n'azụ ya si ị gaa na Facebook anyị ga-ịhụ Gege ji eti mkpụkpọ ụtụtụ kwa abalị ka ehihie na-agba ndị Naịjirịa leave women o leave women o leave women o leave women o ọ ihe ọ na-eti mgbe ọbụla leave women o leave women o lenu nwunye ya lenu Uche lenu Gege Uche ọ gakwagala onye jiri oji o ọ ga-alụ onye dị ọcha ọ ga na-maintain skin ya make color look at lenu Gege na nwunye ya ike gwọrọ ịma na kata efe jikwa eme content apụtala kwuo na ọkwa Gege mere o ji lee relationship ya dị 12 years kụsa ya n'ihi mkpu ya Gege ji eti kwa mgbe ya pụta na ọdọ nzirịta social media ya na-eti leave women o leave women o leave women o leave women o ọtụtụ na-ebe na Gege disivuru ha nchịkọta okwu wee bụrụ mara onye ị na-eme gịnị onye ị na-ege ntị ọtụtụ ihe dị na social media ige onye nke a ga onye nke a ga onye nke mgbe ụfọdụ bụrụ akụwasa gị. I'm telling you not be everything you go consume
ọ bụghị onye wepụtara maikrofonu kpuwe okwu ka ị ga-ege ntị eziokwu gege mara onye ị na-ege ntị mara onye ị na-eso ugbu a ya bụ gege apụtala na-ekwu na onweghị onye ọ gwara sị ya alụla nwaanyị mana o nwere ihe onyonyo vidio gosiri ebe gege mepere ọnụ ya kwuo sị ya bụrụ na ya malụrụ nwaanyị ha mara na AI na onweghị ike ịlụ nwaanyị ọ bụ eji na-ekwu na AI eside ahụ si ya AI si mba ya wụ gege Uche hụkwara nwunye ya ka ọ mara ọ dị egwu ike gbọrọ gege ji atọcha nwaanyị isi look at you nọrọ ọdọ na-atọ nwunye ya isi na-agwa gị na gege awụpụrụ mgbe nwaanyị ya bunyere ya backside ka m nọ mara na gege agaala fa ya na-arụ ọkụ ya nọkwa kode tupu anyị aga n'ihu eji m n'aka na o nwee na ka isi wee nụ njinjijiri n'Imsu Junction n'abalị ụbọchị ụnyaahụ gara aga ebelebe egburu kedu dị ihe mere n'Imsu Junction kedu ihe a ga-akpọ nke ahụ ebelebe egburu kedu ihe a ga-akpọ nke ahụ Imsu Junction nga mmadụ ga-anọ ya dụ nnọọ ihe ga-agbaba ya isi mmadụ amaghị ya eburu ụgbọala pịọm bịọm pịọm bịọm pịọm bịọm tupu na-ama ihe na-eme nye ndị na-amaghị ndị bụ ụgbọala agbawa awa awa ọ nweghị na ha ma akpachapụ ya anya na-agba ndị kpacha anya na-agbawa awa awa bụ ụgbọala agbawa awa awa n'Imsu Junction na-eto eko na mmadụ akụgbuola ọtụtụ ndị mmadụ akụkọ wee na-akọ na ahụgodoro ozu mmadụ abụọ ndị nke ọzọ nọ n'ụlọ ọgwụ na Uche ihe emekwala mgbe ụdị ihe a mekwara n'Imsu Junction na Imsu Junction na otu Imsu Junction na kedu ihe na-eme mgbe ọ metụ ka o ji ọwụọla ka e mere jụọ oyi kụrụ dimkpa abụọ kụrụ otu kutuo n'Imsu Junction ha jụọ oyi dimkpa ga-anọ ihe ga-agbabata gị n'uche abụrụ ibu ụgbọala na gị na onye nke a ụnụ na-eleta ọsọ onye nke achụwa nka nna-achụ ka anyị mara onye ma ụgbọala anya karịa ibe ya ugbu ọwụla ndụ ndị mmadụ ka eji wee ze ndụ ọ gaghị adị n'ụfọnị Chineke ekwekwala omekata adị n'ụfọnị atọ omekata adị fọnị onye ji mgbaala ya kugbuo ndị a ọ ga-atakwute ya kọnkịrị na-aghọta Uche ndị anọ na ụlọ ọgwụ ugbu amakwa ka kọndishọn ha ma ha ga-asọvaiv ya o nwere na ndị nke egosiri anyị ihe onyonyo vidio ha ebe ha nọ ewere bandeji ndị nke amara n'isi na-asị gị na vidio kapchọrọ ebe ya bụ ụgbọala kụgburu ama m nwere ka anyị ga-esi enweta vidio ahụ tinyetụ ya na Facebook anyị ka isi vidio kapchọrọ ebe ya bụ ụgbọala kụgburu onye a ya nwụọ pee ọtụtụ ndị na-akọ na allegedly na onye ahụ a kụgburu nyere mmadụ ekwentị sị ya vidio ya na ọ ga-akros bifo ụgbọala ahụ na-agba what figure of speech is that? Ga-esi mara na ị na-aga ịnwụ gị si mmadụ ya vidio gị ka content ịma ọtụtụ ndị bara na-ebelive n'ihe okwu a na-ada maka na kedu ka onye kamera si kapchọ ya bụ ihe o nwere ike ịma na sometimes o nwere ike ya na o nwere ihe o mege vidio ya ka ịghọtara ihe abịa mabata ya ka ịghọtara ọ dị ego ike agụla onye na-eme nke ọ na-eme ya ma egene ya gbado anya ị na-aṅụkwala ihe ị na-aṅụ were akọ na uche were akọ na uche n'elu ugbu mmadụ aghasarala ike agụla ọ dị ego ka mkpụrụ obi ndị a tụfuru ndụ ha zuo ike na ndokwa n'Imsu Junction n'ụbọchị ụnyaahụ dịka ọ na-akpọtụkwu ihe dịka elekere 7 ka ebelebe ha nọ wee gbuo ike agwụla nwanne ka ọ dị paatị ụtọmi apụtala kwuo na kemgbe agbara nwee ihe dịka Naijiria na ya nwee ejibeghị anya ya hụ ebe emere ntụliaka elu n'aka mkpọmọtọ na ya nwee ejibeghị anya ya hụ ebe a sị na emere ntụliaka elu in a free and fair way ya nwa ahụtụbeghị na anaghịkwa na-eme ntụliaka elu n'ala anyị bụ Naijiria n'aka mkpọmọtọ Peter Obi n'aka nke ya pụtakwuo na ị bụrụ onye na-eme nrụrụ aka onye na-aganye aka na corruption imecha ya bụ nrụrụ aka ma mechaa n'ikpeazụ sonyere otu pati APC o nweghị onye ga-ekwuta ha okwu ya ọzọ afọgivuola mmehie gị aha gị kpọrọwa ụgbọ ma ị gene gawa ihe a ka Peter Obi kwuru n'ụbọchị ụnyaahụ mere o ji wee sị Tinubu nyefe na anyị nidiri fresh blood na anyị nidiri fresh leaders ama m na whatever anyị na-aga ka ọ dị
Obi kpamkpaso tiketi ga-akacha nwa ohere inweta mmeri na ntuli aka elu onye isi ala afọ 2027 ka Babachie Lawal kwuru. Amami na wata Babachie Lawal sị Obi kpamkpaso tiketi ha nwa kacha nwa ohere inweta mmeri na ntuli aka elu onye isi ala afọ 2027. Uche o. Ike agbala. Steeti Benue awakpula huli ọzọ. Ndị ọchịnnama, ndị bụ mgbe ọgụ. Ha wakpula gbuo onye nne gbukwuo mmadụ abụọ ndị ọzọ. Uche nwekwara ndị ka fọrọ na steeti Benue. Ọ dị ego Chineke ya ga-akwa n'ihu nyere anyị aka ka ọ dị Oyedepo Pastor Oyedepo apụtala gwa ndị Naijiria na ịgba chaa chaa agaghị eme ka ha baa ọgaranya. Ịbụrụ onye na-agba betting, onye na-agba chaa chaa, Oyedepo si anyị gwa gị na nke agaghị eme ka ime gịnị ka ịba ọgaranya na-aghọta ebere ya ka ọ dị le anyị la akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị, ọ bụ ọgwụ ike na-akwalite iyi ọha egwu bụ terrorism ka ndị uwe ojii na ụlọ ọrụ na-ebu agha megide ọgwụ ike n'ala anyị bụ MDLEA dọrọ aka na ntị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu bụ ezigbote mmadụ tupu ya aghọọ onye isi ala Naịjirịa ka Babachie Lawal kwuru. Iri gị 2027 lekwasa n'anya n'ime ntuli aka elu aka mkpọmọtọ ka onye ama ama n'otu pati APC n'ala anyị gbara INEC bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kwesịrị ịdị na-akpụ ndị agha ala anyị opekata mpe Naira 200 na 50,000 250,000 naira ka Major General John Enenche kwuru. Egwu dị na ọtụtụ ndị atụfuola ndụ ha ebe mmadụ 30 na-efu efu na mwakpo ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị nama wakporo kansụl ime obodo Ohimini nke steeti Benue. Gege agaala gbaa ọyịya nwaanyị akwụkwọ n'agbanyeghị ndụmọdụ ọjọọ ọ na-enye ndị mmadụ na ha alụkwala nwaanyị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Gege mere ka m gbahapụ ọyị nwaanyị mụ na ya merela enyi ruo afọ 12 12 years ka Kata Efe kwuru. Ndị ọkpa egbe bandits atọrọla onye ọka iwu nke ụlọ ikpe ukwu steeti